Che che che. She is black, she is proud and she knows it. She is cool and everybody likes it. She is bold and she's very, very humble. She is strong and can never, never fumble. She is. I've been drinking more alcohol. Hey. Na ndebe ndị nwa na-ege anyị ntị, ụtụtụ ọma na ebe ọ bụla isi elele anyị. So achọrọ m ịsụ Igbo tata ya, achọrọ m ịsụ Igbo tata. So today anyị na-esi esimesi akwa esimesi ga-abịa ka esimesi ee, whichever one. Anyị na-esi esimesi n'ụbọchị nke taa. So ihe izizi anyị ga-esi bụ ofe akwụ. Anyị sichaa ofe akwụ, anyị esi ofe onugbu. So ugbu a achọrọ m ike anụ m ga-eji esi the both of them. Unu ga na-aghọta ihe m na-ekwu nke ọsọ Igbo ka anyị asụta. Ka m gosi unu anụ anyị ji esi ya. A ga-eke ya ụzọ abụọ, eke ya ụzọ abụọ. Ofu bụ maka isi ofe onugbu, ofu bụrụ maka isi ofe akwụ. Nyere m aka like ya, nyere m aka like ya video. Nyere m aka tụsala m video. Tụsara m ozi a ka ọ video ka ihe onyonyo a. Tụsara m ihe onyonyo a, comment ya, share ya, kesaa ya, share ya, kesaa ya, dee ozi dị mma n'okpuru ya. Ọ bụrụ na ị bụ onye Igbo, ị gwa m ebe i si ka anyị mata onwe anyị ọfụma. Anụ anyị ga-eji esi ofe akwụ a, anyị eghe ya eghe because anụ m like ka eghe anụ m eghe. Anụ ọ bụghị anụ m, anụ ọbụla m ji esi ihe ọbụla bụ stew, ana m like ka eghe ya eghe. So ka anyị baa na agba nke abụọ bụ iye anụ ewu. Akwụrụ na ọtụ ihe m na-asụ, video bụ maka ndị Igbo. So ọ bụrụ na ị na-anụ Igbo, ka iwe wekwana gị maka na m na-asụ Igbo. Iwe ewena gị. Ndị dị ka Mary Quincy TV, ama m na ị da aghọtachi Igbo, mana iwe ewena gị. M chọrọ iso be anyị tata. So anyị chọrọ iye anụ anyị ga-eji esi ofe akwụ. Biko continue watch akwa ka na-elele because ihe ka dị n'ihu na-abịa. Ka ọ dịgodunu kịta, m yesịa anụ m ga-abịaghachi ọzọ. Ngwanụ, bye bye, ka ọ dịnụ. Ama na o nwere ike ọ bụrụ na ị fụgo tomato asị n'ọkụ, ị na-ajụ eji tomato esi ofe akwụ. Ee, achọrọ m iji tomato esi ofe akwụ. Eziokwu na ndị be anyị adịghị eji tomato akwa tomato ka a na-akpọ ya n'oyibo, n'Igbo ama m ya na-akpọ ya n'Igbo. Eziokwu na ndị be anyị adịghị eji tomato esi ofe akwụ, mana due to na ọ the paste ka m na-use and n'ofu ka m nwere o pere mpe, m ga-like ka ofe akwụ m rụọ alụọ. So ya mere m ji ya like iti ya tomato. Tomato a m na-eti, m ka ga-eghekwa ya eghe before yuzuo ya. Ha ncha ka bụkwa ofe akwụ. Yes, ama m na ụfọdụ n'ime unu na-ejikwa tomato esi ofe akwụ ya. So ama m na ị ghọta ihe m kwuru. Kịta ya ehechago anụ anyị ga-eji esi ofe akwụ a. Ama na mụ na ekene go taa, ọ bụ na mụ na ekene go ihe nwere unu. Ụtụtụ ọma na ebe ọ bụ isi ekiri anyị. So. Ihe a bụ anụ efi. Ya were one ya atacha, were one ya atacha. Ehe. So m chọrọ itinye ya azụ dịka a na-akpọ azụ mangala. Ehe, azụ mangala. M ga-eji mmiri ọkụ wee saa ya. So mmiri ọkụ si n'ọkụ na tomato enyerego m the tomato na, and also emeltugo m the banga paste with mmiri ọkụ. Tomato ya echazie na awụnye m ya n'ime. So ndị achịkọgo ọrụ obere oge oyie, anyị emebe bịam bịam n'ọnụ ka ọ gịnị? Eri bịam bịam n'ọnụ. Ehe. Anyị So amaghịkwa aka n'ọnụ. Ka na-awọchịkwa. Ihe dị n'ime ebe a bụ crayfish na ogiri okpei. Ehe, o nweghị esisi ofe akwụ without etinye ogiri okpei. Anyị nwa bụ ndị Anambra, ama m maka ndị ọzọ. Nke a bụ onions, yabasị. Ehe, o nwere argument m fụrụ na Facebook nwesị ka m jụọ unu. So argument a wee bụrụ na ₦5000 a ga-esiri gị a pot of soup, and some people were like, ndị mmadụ a na-aba, gịnị bụ 5000? Nke nwa ji wee sị, nke nwa ji wee sị. Nwanne m, ịmara abịa na this social media life na everybody is claiming rich which they are not. You got to manage your life because nobody is seeing you. Why pretending that ₦5000 cannot cook a pot of soup for you? But still, iwu abụ na ị ga-eti ya anụ, tinye okporoko, tinye azụ mangala, azụ gbamgbam na ndị otie iji na maka na onye a mere isi ka ime ihe dị n'ụwa bụ manage your life, gbakọta onwe gị ọnụ iji na maka na ndị ọzọ na-eme isi ka ime ya. Dịka ofe akwa siri na just a few things can use, because adị m ekobe aka m ebe aka m erughọ. Yes, adị m ekobe aka m ebe aka, but ife ndị mmadụ na social media a na-eclaim ife ha na-abụrọ, which is not right. Why are you claiming what you are not? I don't understand you. Wan impress? I'm not in your house. Also, yes, so gị na-eme there is not my business. Me, I'm hustling for myself and my family. So mba, na 5000 a ga-esi pot of soup? Like, seriously, are you people kidding me or what? Eh, na 5000 a ga-esi gị a pot of soup? What are you cooking? No, ọ bụkwa anakwa m asị na ọ ga-esi. 5000 bụkwa obere ego, but onwe condition ọ ya bụ nọrọ. You have to manage yourself, you have to manage yourself. Eziokwu, igochata ya kwa obere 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 were esiere oge n'ili onwe ma yi afọ ada ekwu ya obi. Yes, afọ ada ekwu ya obi. Yi ma bụ gị bijuo afọ. That is life. Yi ma bụ gị rijuo afọ. So ya chụkwa njụ unu, ọ na 5000 a ga-esinwu a pot of soup? Ka m mara biko, because aghọtara ụmụ this argument na-aga na Facebook. Yes, na Facebook ka m fụrụ ya. For me, it depends condition m nọ na ya. 5000 ga-esiri m a pot of soup? Enwere m ike sef aga m etinye anụ. Yes, egoro m azụ, aja azụ. Onwe ihe ndị be anyị akpa aja azụ. Ije n'ahịa na-echo ya echo, kpụta aja azụ, kpojuoro onwe gị n'ite, bụrụ esipụrụ onwe gị ofe, rijuo afọ na kpuo. Onye jụrụ gị isi, onye jụrụ gị ibu na afọ ga-ajụ gị ibu n'afọ. Biko, onye ọbụla kwụsị na mmadụ eju ọrụ, because obodo adịrọ mma. Obodo bụ igwe, obodo bụ igwe. Aga m eji maka na Ngozi ji anụ, jiri goat meat, jiri nke efi, jiri ọkpọ ọkụ, jiri turkey wee sie nke ana m ene ya anya. Ife mma na m erurọ, ife mma na m eru ejizie nkụba aka m ebe aka m eru na. Biko, ya eji nwayọ, jiri na nwayọ. Biko, jiri na nwayọ. Ụwa bụkwa obere obere, ụwa na-aga. Biko, tiri m okwu ọnụ ka m mara na ọsọ m bụ onye na-think like this, because 5000 ga-esi m a pot of soup? Biko, ga-esiri gị a pot of soup ka anyị tinye ọnụ ofe anyị? Ofe akwa ya egokwa ahụ, o yegokwa. So aga m aba na agba nke abụọ bụ isi ofe onugbu. So biko, ọ bụ na ị watch to go to this point, like our video, comment ya, help me share this video. Biko, ị bụrụ nwa afọ Igbo, ife Igbo na-atọ ụtọ, nyere m aka share this video. I love you. Ahụrụ m gị n'anya nke ọma. Thank you, thank you, thank you. So ka anyị ba na-agba nke ịbụ ọbụ isi ofe onugbu. Ihe niile adịgoro gị ọ just m nọrọ ebe m na-asị nnu feba, ose feba, Maggi feba, ogiri feba, ife niile a na-aga, ịghọtago? Nke ịbụọ ka nọ n'ime, nke bụ isi ofe onugbu. Agwa m na ihe niile adịgo ready. Ọ nọzie na-asị nnu feba, ose feba. So ife niile abaga ebe a, ede, mmanụ anụ na ndị otie. So ihe m chọrọ itinye na bụ ogiri. Ọsụzie nke bụ na ede agbarigo, etizie m onugbu. Ofe anyị eghegokwa, onwezi ihe ọzọ fọọ m. Eti onugbu, esigo onugbu a n'ọkụ, o wee nwee ike inu ya wee pụọ. So this is the amount, nke a bụ amount m na-use. So ka anyị tizie n'ite. Ofe anyị egokwa, weta efere gị o. Come closer. Ofe na-asụ pụtụpụtụ. Nke a bụ ofe akwụ anyị na-efu na ọchịkọgo. Osi ofe akwụ anyị a na-afụ ya. Ofe akwụ anyị achịkọgo, like ụtọ ụwa. Onugbu eyekwuona. So ọ bụrụ na ị na-erugo to this point, aha m bụ Nwaada Chisom Ogochukwu. Biko nyere m aka share this video, like this video, comment ya ihe dị mma. Ọ bụrụ ịbụ nwafọ Igbo, ịma ihe kwesịrị ime, ịma ihe kwesịrị ime, nyere nwanne gị nwaanyị aka. Share this video, like it, comment and all those good good stuff. I'll see you in my next video. Bye. Mwah.